Igbo ndị ọma na-ege m ntị, ya bịa m kasị abịa n'ọgbọ ọzọ. Ekele m unu, kelesi unu ike. Ụtụtụ ọma ndị Igbo na-ege m ntị, a sị m na unu ga-adị ndụ, unu ga-azụ ụmụ, unu ga-eri, unu ga-ebikwa wee fụ ụmụ unu, n'ihi na ndị Igbo ka anyị wụ. Abịa m ọzọ ka m si abịa n'ọgbọ, nwa unu nwoke bụ Maazị Uchenna Ijegalụ iwetara unu ozi ọma ahụ, mmemme nke ahụ unu maara, nke a na-akpọ Anyị Bụ Ndị Igbo. Tata anyị wetara ihe gbasatara ihe na-eme n'obodo anyị Naijiria. Unu n'anya tata na-afụ na agụụ dị n'obodo, ihe siri ike na Naijiria nke anyị nọ n'ime, iride ndị na-afịado ndị mmadụ arụ, ịkwụzi ụgwọ akwụkwọ ụmụazị na-afịazi arụ, ịkụdo ume maka echiche dị iche iche na-eme mmadụ, ịkụdo ume na-afịazi ahụ. Mana Chineke kere m na-aga mara ihe niile ọ na-eme ọ bụ maka ya. Wee na-ajụ, anyị ekwe maka mgbagbu wee ghara ọgụ? Anyị ga-ekwe maka na mmadụ nyiri elu osisi wee daa, hapụ inye onye osisi? Anyị ewezu maka na agụụ wee tizie aka n'ihe anyị ekwesịghị aka? Ụmụnne m na ụmụnna m, imikoro ụmụ agbọghọ na-ege m ntị, ajụjụ ka m na-ajụ ya biko. Ama m na ihe esike ike. Onye chute ego igote ihe ụmụazị ga-eri, obere akwa na-abata, o soro ya na obere leda na-abata, ọdụ ka onye ahụ tụfuru ego etufu. Obere ihe isi ike na obodo anyị Naijiria. Mana Chukwu goziri anyị bụ ụmụ Igbo, maka na anyị abụrụ ndị na-ayọ ihe, anyị abụrụ ndị ayọyọ, anyị bụ ndị na-agbasi mbọ ike, anyị bụ ndị na-atinye uchu n'afọ na ihe anyị na-eme na-aga ole ole. Gụwa nwoke na-ege m ntị, gụwa nwaanyị na-ege m ntị, gịnị ka ị na-eme iji wee fụ na ihe a na-ekwu okwu ya na-aga ọfụma? O doro gị anya na itinye uchu n'ihe ọ bụla ị na-eme, Chukwu gara enyere gị aka? O doro gị anya na ịgba mbọ gbasie ike, agụụ ga-abụ ọsọ gbasie. Anyị abụrụ ndị mba ọzọ ya abụ apụta ihe isi ike, ha chọkwa onye ha gaje na-aya ayụjọ na-ebedoro akwa. Anyị na-agbasi mba agba mbọ ka si agba mbọ. Ndụmọdụ n'ụtụtụ a bụ na anyị ma na ihe siri ike, mana ọ gaghị eme ka ije tinye aka n'ihe ọjọọ, tinye aka n'ihe mpụ dị iche iche, tinye aka n'ihe aghụghọ dị iche iche. Ị ga-agba mbọ gbasie mbọ ike wee fụ na nke ọbụla rụrụ gị aka, iji nwa nnọọ chịkọrọta ọnụ kwụrụ ụmụazị bụ na-erie wee kelee Chukwu, n'ihi na oge Chukwu ka mma. Maka mụ na ezinụlọ mụ a ekwetego m na ihe ga-adị mma. Maka na ọ na-adịkwanụ mma na anyị nọrọ na-atụkọta eruru wee fụ na ihe a na-ekwu okwu ya tụgharịrị. Ihe dị ọjọọ dị iche iche, ihe mpụ na aghụghọ, ma ndị na-eje n'iru eje n'azụ eme ihe dị iche iche, anyị ghọtara nke ha. Mana gụwa bụ nwoke na nwaanyị na-ege m ntị, gịnị ka ị na-atụle kịta? Ka ebe echiche gị dị kịta? Ị na-achọ ije tinye aka n'izu ihe mmadụ? Ka ị na-achọ itinye aka n'ihe ọjọọ dị iche iche? Ka ị na-achọ itinye aka n'ihe igwu ọgwụ ego, ma iji mmadụ wee merie ihe ekwesịghị iji mmadụ wee mee? Ajụjụ a ka m na-ajụ gị n'ụtụtụ a. Biko, ebe ọ bụla ị nọ na-ege m ntị, ị ga-agba mbọ ka ị na-eme ihe ka esi eme ihe, ka o mee gịnị, ka o yie ihe. N'ihi na eziokwu, agụụ abụghị ezigbo ihe. Agụụ na-eme ka mmadụ tinye aka n'ihe ọjọọ, mana ọ gaghị eme ka ime ihe ikwesịghị ime. Uru dị n'agbammbọ, ezigbote uru gịnị dị n'agbammbọ. Oke, na-ele anya, ị na-ele anya, o nwere ụmụ nwaanyị na-eresị akara n'ụzọ, ejiri ya na-azụ ezinụlọ. Mgbe ndị na-ere ụmụ ihe dị iche iche na-ebuli ya n'isi na-eregharị, ejiri achịkọta okosodo nnọọ, kama ha ga-atinye aka n'ihe ọjọọ. Ọ nwere ndị na-akwa baro n'ime ahịa, nke a bụ agbammbọ, ha ji ya azụ ezinụlọ. Mana ihe na-eme tata bụ ndị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa apụta anya a na-asị na kote m ga-esi eme ọrụ dị otu a, kote m ga-esi oje tinye aka na ubi mmadụ wee kụkọ ọrịa ubi, wee sụọ ọrịa ọhịa, sari ya efere ebe a na-ele nri, ma ikuri ya nwa, maọbụ ifichiri ụlọ, maọbụ ifichiri ụgbọala ya. Nwanna, ịmekwara ọrụ ibi kochi ọ daa. Onye rijuru afọ na-eme ọgaranya. Iriju ha afọ, iwu otu isi gị ana ọrụ ọbụla rụọ ọrụ, rụta ihe, maka na uru dị na ihe ọbụla ị na-eme. Nke iji n'aka bụ nke gị ka nke a ga-enye gị enye. Ịmara, maka ndị Igbo si na nke m ka nke anyị.
nke anyị ahụ ị na-atinye anya ọrụ ọbịa biko nwoke na nwaanyị na-ege m ntị, ana m ayọ unu biko, n'ihi na ihe dị mma dị mma, ihe dị njọ dị njọ, ihe adịghị mma adịghị mma, maka ị ga na-agba mbọ ka ị na-eme ihe kwesịrị ime ka a ghara itinye aka n'ihe ọjọọ, n'ihi ihe ọjọọ adịghị mma. Ife eziokwu kwuo, ife ihe ọjọọ wepụ aka n'ime. Agụụ dị n'obodo eziokwu, mana ịgba mbọ ọrụ anyị ga-arụ dị. Wepụ ihere n'anya, ifu na agụụ ga-apụ n'ebe ị nọ. Ụmụaka ga na-amụ amụ, ugwu akwụkwọ a na-aga ọfụma, nri a na-eri a na-aga ọfụma, ihe niile na-aga were. N'ihi nke a, ozi a na-ezi tata bụ ozi onye onu ọkọrọ ibie. Onye mee gịnị? Onye onu ọkọrọ ibie. Enu ịkọrọ nwanne gị nwoke, ịkọrọ nwanne gị nwoke, a na-agbasị ya, ọ na-agagharị, ihe onye mpụ na aghụghọ a na-apụgharịcha, udo a na-adị n'obodo. Biko, o nwere ihe mma ịmahọ, nwee nke ịma ma amahọ. Ọ ya adị mma ịbịa mụ na-aga chịkọta uche ọnụ, anyị tụgharịa uche otu a si atụgharị akwụkwọ nsọ. Yọta ịkụzioro m nkụzioro ego na-adaba, maka na mamịrị bụkwa ọ bụ anyịkọta ya ọnụ ome gị ọgba ọfụfụ. Yọta aka nri a ọ na-adịkwa mma, ọkwụkwa n'aka ekpe a ka ọ na-adaba, maka dị ọbụla ekwuru igbo ya ọfụma ọ na-aga ọfụma. Ụmụnne m ekene m ekenesi unu ike. Biko, ịchọrọ inweta anyị n'ụlọ ọrụ a ebe anyị na-agbasa ozi a, maọbụ ịchọrọ ịgbasa ozi ọbụla dị mma, maọbụ ịchọrọ igwe anyị maka ahịa ị na-azụ, maọbụkwa ịchọrọ igwe anyị ebe ị nọ, ọwụlọ akwụkwọ ka ị nwee, ọwụlọ ụka ka ị chọrọ ime ka anyị mara, ụwa niile mara maka ya. Ihe ọbụla ị chọrọ ka ụwa niile mara maka ya, ị ga-achọ anyị n'ebe anyị nọ. Ị ga-enweta anyị na www.prosium RTV maka ndị amụrụ ka esi asụpelụ prosium. Prosium bụ ka asụpelụkwa ya na bekee PROCYON. Ipi ha na www.prosiumrtv. Ihe niile na-eme acha ka pụta, ị na-afịa ya na-eme ebe a bụrụ iweta nka tinye nka, ihe na-eme ebe a ọ na-achape n'anya. Ọkwa ịchịkwa ịnweta anyị n'igwe ntị, ị ga-enweta anyị na 08094646206, ma ọ bụ ịnweta anyị na 08122807671. Ikpọ ha anyị igwe a, anyị na-agba kịtịkịtị ebe anyị nọ bịakwute gị, n'ihi na ihe ọbụla gbasara ndị Igbo na-ada anyị na mma. Asụsụ Igbo atọgbuo onwe ya. Nwanna ife ihe ọjọọ ịgbakwuo, ife ọma ịmakwuru ya kasị amakụ mmadụ, maka na ihe dị mma dị mma. Biko, ị ga na-agba mbọ ka ime ihe nka, n'ihi na ihe dị mma dị mma. Ozi a bụ ozi onye nu ọkọrọ ibie. Afa m bụ Maazị Uchenna Ijegalụ, nke onye na-ebupụtara unu akụkọ a bụ Anyị bụ Ndị Igbo. Biko, ị ga na-agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke bụ. Ekele m unu tata, kelekwa unu echi, kelele nwanne echi, n'ihi na asụsụ Igbo ga na-adịgide. Ndewo.